mmiri enwele ọkara akwụ na-ekwu maka ikwikwii ya bụ Owen ya amosu nke a na-akpọ amosu na ebebe n'abalị. Do you understand me? Ebe ọ na-akọ maka ikwikwii ya afọ o wee na-akọwa dat na ndị ụka tọrọ batrị anyị kwere ekwe na ndị ụka tọrọ batrị anyị, mana ife gị nwa bụ nwa onye Igbo aghọtara dat na o nwere ife dị iche mmiri enwe ilo na pastọ nọ na pulpit ji mic. There is no difference. Sọsọ ife dịdebe iche ebe fa na ọbụ dat na mmiri enwe ilo nọ n'okpuru ọdịnala omenala Igbo were akọ akụkọ superstition nke ya, then ndị ụka nọrọ n'okpuru religion called Christianity were akọ akọ their own superstition. Na ọ sịrị dat na ndị ụka tọrọ batrị anyị because na before a na-eje ụka na ọ ya abụ ife ikwikwii tibe Holy Ghost fire. Do you know the reason why iji eti Holy Ghost fire na ife ikwikwii? Because of ihe traditional belief kụziri gị maka nya bụ ikwikwii afọ ya bụ a na-agwa nke a na-ebe n'anyasị a na-agwa na ndị mmadụ na-aghọ were bịa mịa blood ọgụ n'abalị. Ọ traditional belief mere ka ịghọta dat na amosu a dị bad. I wee banyezie n'ụka a na-enazi ayuzu ma Holy Ghost fire ma die by fire ma blood of Jesus were defend onwe gị because of gịnị? Ife traditional belief kụziri gị nwa maka that amosu. Do you understand? Now wee nazi akọwala gị the same superstition a kịta ka ọ na-introduce gị after ka ọ gwachara gị na ndị ụka tọrọ batrị anyị, then o wee were ọzọ ọdịnala ahụ wee na-introduce kwere gị another superstition bụ dat na ọ na-agwazi gị nwa na-ege that superstition that na amosu ada ebe na nkịtị na ọ bịakwala abeghị be it means no a sign of danger. Akwa amosu nke a juru obodo a ka o nwere ụda amosu ọzọ etu a ka ọ dị ebe buusu nọ. Buusu scattered all over here. Some people na-eji emepet mana ịbata na be anyị today o nwere ife ọ ya agbafu buusu asị na ha abịa buusu gbafee n'ihu moto go like this asị na accident ka ọ ya akwado ka ọ soro gị. A lot of superstition mana mpụta ebe a na-akọwara ya ka ịpụta na all this superstition ya na-akọfusi akụkọ. O nwere ife dị iche mmiri enwe ilo na ndị pastọ. Nwere ife dị iche mmiri enwe ilo na ndị pastọ. Ife dị debele iche mmiri enwe ilo na ndị pastọ because na mmiri enwe ilo nọ n'okpuru ọdịnala kwe na-akọrọ gị akụkọ superstition na ọ ya abụbụ kedafia bụ amosu ya o wee be kwela na be no sign of danger. Do you understand me? Na o nwere ike na ọ na-akọrọ gị dat na ọ bụ na chi ya akwadoro ịnwụ na yala anwụ ọsọgoro esi nwe accident na yala anwụ until ife a na-akpọ better society, until nọrụ na society gọọmenti na function properly. Igedebe isi gabe eji ndị a na-akọ